Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiri odo n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Ọzọkwa, onye isi ala mba US Donald Trump ekwughachila okwu banyere igbu ọchụ na mkpochapụ ndị omekome na-eme megide ndị ụka Kraịst n'ime mba Naịjirịa. Ọ nọrọ ụnyaahụ kọwa na ha agaghị agbachi nkịtị ma kwega nke ahụ mee. Maka ọ dị, obi onye isi ala akọwala na mba US apụghị wakpo ụgbọala mba Naịjirịa na-ebughị ụzọ nata ikikere site n'aka onye isi ala Tinubu. A ga-echeta na Donald Trump nọrọ n'izuụka gara aga mee ihe iji ịwakpo mba Naịjirịa ma menye ndị omekome na-eji ndị ọha egwu ọnụ bụ ndị na-egbu ọchụ megide ndị ụka Kraịst. Ndị uwe ojii steeti Legọs akọwapụtala Omoyele Sowore dịka onye ha na-achọ achọ ka ha nwụchie ya n'ihi ebubo ịtụ atụmatụ nzuzo ime njegharị iwe ma nọchibido ụfọdụ ụzọ agwara agwa gbapụtara ihe bụkwanụ nke ga-akụnyere ọha na eze okwu ọjọọ. Peter Obi ekwupụtala ndonye ukwu ya nye George Moghalu nke ji aha pati Labour azọ ọkwa gọvanọ n'ime steeti Anambra ma kpọkuo ndị Anambra ka ha jiri ezi akọ na uche tụọ vootu ha na Satọde abalị 8 nke ọnwa a. Mba China adọla aka na ntị megide itinye ọnụ n'okwu mekọtara mba Naịjirịa dịka mba US mere nyija iji ndị agha wakpo mba Naịjirịa. Mba China kọwara na ha na-adọnyere gọọmenti mba Naịjirịa ukwu dịka ha na-edu ndị ha n'ụzọ mmepe kacha mma nye ha. Maka ọ dị, onye isi ala n'oge gara aga n'ọchịchị ndị agha Abdulsalam Abubakar akpọkuola ụmụafọ ala anyị ka ha nwee otu obi n'oge a megide nyija Donald Trump dịka nke ahụ bụ nyija megide mkpụrụ n'onwe nke ala anyị. N'ọzọ dịka ibia, otu onye ọkaiwu ọnụ na-eru n'okwu Giwa akọwala na ihe kpatara onye isi ala mba US Donald Trump ga-eji akọwala anyị dịka mba na-eme ihere bụ n'ihi ka mpụ na gburugburu ji na-ehi odo na ngalaba ụlọ ọrụ ndị uwe ojii na nke ụlọikpe. Ụlọikpe nọrọ taa mee nyija na ha ga-amachibido ma kwụsị kpamkpam Nnamdi Kanu ịzara ọnụ ya n'ebubo ndị emere megide ya ya bụrụ na ọ daa ịmalite ịzara ọnụ ya na nzukọ ọzọ nke ụlọikpe n'abalị 5 nke ọnwa a ma gazie n'ihu n'ikpe ya ikpe. Ọzọkwa, ụlọikpe nọrọ taa nyeghachi Maazị Nnamdi Kanu ohere ikpeazụ ịmalite ịzara ọnụ ya ma ọ bụ anapụ ya ugwu ahụ ruru ya n'iwu. Ọkaikpe Omotocha nyere ya ohere ikpeazụ ruo abalị 7 nke ọnwa a. A ga-echeta na ụnyaahụ bụ Tuzdee Nnamdi Kanu jụrụ ịmalite ịzara ọnụ ya ma rụtụ aka na onweghị otu iwu ala anyị nke ọ dara. Otu onye isi ụlọ ọrụ DSS n'oge gara aga Mike Ejiofọ adọọla ọchịchị etiti aka na ntị ka ha ghara ileghara anya njija Donald Trump ịwakpo mba Naịjirịa n'ihi igbu ọchụ ndị omekome megide ndị ụka Kraịst. Ọ gara n'ihu kpọkụ ọchịchị etiti ka ha chụso ụzọ mkparịta ụka n'etiti ha na mba US iji kpezie ọnọdụ ahụ. Regina Daniels efuola ntụtụ taa na ya ga-ebu agha n'ihi ụmụ ya ma amadi ya bụ Ned nwoke aka na ya agaghị akwụsịrị ọkwa mgbe ọ kpọrọ ụmụ ya. O jikwara ohere ahụ dụọ ọha na eze ọdụ ka ha ghara ikwutọ nne ya n'ihi na nne ya dụrụ ya ọdụ ka ọ ghara ịlụ Ned nwoke. Taa bụ abalị 6 nke ọnwa Nọvemba, Maazị Nnamdi Kanu edegarala onye isi ala mba US Donald Trump edemede leta bụ nke o zitere site n'isi ụlọ ọrụ nnọchiteanya mba US dị n'Abuja ma kpọkuo ya na ya jiri ohere ọ chọrọ ịchụso ndị omekome n'ime mba Naịjirịa ma mee nnyocha igbu ọchụ na mkpochapụ agbụrụ nke mere n'ime mpaghara South East, ọkachakwa nke mere na Mkpọ na Aba n'ime afọ 2016, egwu eke ndị soja jiri wakpo ụlọ obibi ya n'ime afọ 2017 na nke igbu ọchụ n'obi Igbo n'ime afọ 2020. N'ọzọ dịka ibe ya, otu ụlọ ọrụ mba US Truth Nigeria ekpugheela na tupu egbu ọchụ na Yelawata nke ọchịchị kansụl Goma na steeti Benue na ha kpọkụrụ ndị soja maka kepụkepụ ahụ ma ha emeghị ihe ọbụla. Ka ọ dị, onye isi ala mba US nọrọ taa nwee mgbasa ozi nye ọha na eze wee ebe ọ nọkwughachikwa nyija ya ịwakpo mba Naịjirịa dịka ụlọ ọrụ ndị agha mba US amahapụtala atụmatụ isi n'ikuku wakpo mba Naịjirịa iji kpochapụ ndị omekome. Ụlọikpe nọrọ taa bụ Fraịde ma hapụta abalị 20 nke ọnwa a dịka ụbọchị ịchapụ ikpe Nnamdi Kanu. Ọkaikpe Omotocha kwupụtara nke ahụ dịka ọ bịachiri ohere nyere ịzara ọnụ ya bụkwanụ nke Maazị Nnamdi Kanu jụrụ ịzara ọnụ ya ma rụtụ aka na onweghị otu iwu ala anyị nke ọ dara. Nwunye Chukwuma Odumegwu Ojukwu nwụrụ anwụ, Bianca Ojukwu, etoola gọvanọ steeti Anambra Chukwuma Soludo ma kwupụta ndonye ukwu ya nye ya na nhọpụtagharị ya dịka onye gọvanọ. Ụlọ ọrụ na-echekwa njem okporo ụzọ n'ala anyị Road Safety akọwala ugbu a na mmadụ ruru 3,915 anwụọla n'ihe mberede okporo ụzọ n'ime afọ a karịa ọnụọgụgụ nwụrụ n'ime afọ 2024. Gọvanọ Lesotho ebugola ọnụego mmachi akpa ndị kọpa site na $1,000 nọ n'ime steeti Abịa gbago $50,000. Onye isi ala mba US Donald Trump akagbuola akwụkwọ ikikere njem visa ụmụafọ Naịjirịa ruru 80,000 n'ihi itinye aka na mpụ na mmegbu ndị ọzọ mekọtara okwu ọnọdụ nchekwa. Delefara otimekwuola ugbu a na gọọmenti ịkpọ igbu ọchụ mkpochapụ agbụrụ na nke okpukpere na ọ bụ esemokwu dị n'etiti ndị ọrụ ugbo na ndị na-achịgharị ehi bụ nnọọ nnukwu iberibe. Onye isi ụlọ ụka Redeemed Christian Church Pastor Enoch Adeboye agwala onye isi ala Tinubu na ya mee ihe ọsịsọ banyere ọnọdụ enweghị nchekwa ma mahapụta kpọmkwem abalị 19 ime nke ahụ tupu Trump eme ihe banyere ọnọdụ ahụ. Ọgwụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.